Kedu ndị bụ ndị egede? Ndị egede bụ ndị mbụ bụ ụzọ bie na ngwuru gị. Oge fa dị ndụ, fa na-ekwu na ha laa mmụọ, na ha ga-abịaghachi n'ụwa a ọhụ ahụ ịsaa, ugboro ịsaa. Oge fa nwụrụ, fa abụrụgo ndị ichie. Mgbe ha bụ ndị ichie, fa na-alaghachi ụwa, na-alaghachi ụwa, o wee rue ọgụ ahọ ịsaa. Oge ha ruru ọgụ ahọ ịsaa ahụ, fa abụrụgo ndị egede, maka na fa agaghị alaghachitakwa ụwa ọzọ. Oge ahụ ka ha bụ ndị egede, ndị mbụ na ndị egede. Onye ka ọ ga-abụ ịnọrị n'ụlọ.